Have you ever been in a situation where someone is speaking Igbo fast and you are just smiling and nodding, but inside you are lost? Today, I am going to teach you survival Igbo phrases, the exact things native speakers use when they don't understand or need clarification. By the end of this lesson, you will never panic in an Igbo conversation again. Let's go! Ka anyị gbapụ ya ọsọ. Nke mbụ, number 1. I don't understand. Aghọtaghị m. Repeat after me. Aghọtaghị m. Another one. Please speak slowly. Biko kwuo nwayọọ nwayọọ. Say it again. Biko kwuo nwayọọ nwayọọ. The next one. What did you say? Kedu ihe I kwuru? Repeat after me. Kedu ihe I kwuru? Another one. Can you repeat it? Biko kwugharịa ya. Say it again. Biko kwugharịa ya. The next one. I am learning Igbo. Ana m amụ Igbo. Repeat after me. Ana m amụ Igbo. Mini conversation. Person A talking to you fast in Igbo. Mana rice agaraga ọnụ n'ahịa Ọchanja. A na-erezi otu mudu naira 30. You. Aghọtaghị m. Biko kwuo ya nwayọọ nwayọọ. Person. Ọ dị mma. Let's repeat it slowly. Person talking to you fast in Igbo. Mana osikapa agaraga ọnụ n'ahịa Ọchanja. A na-erezi otu mudu naira 30. You. Aghọtaghị m. Biko kwuo nwayọọ nwayọọ. Person. Ọ dị mma. If you are ever struggle to understand spoken Igbo, this lesson is your rescue kit. Like the video. Follow for more Igbo survival lessons. Comment Ana m amụ Igbo. Next lesson will make you sound even more confident.